Anyị abatago n'agba nke abụọ. N'agba nke abụọ a, aga m akọwara unu ndịiche dị na ndị a na-akpọ ọdụ eze na otu ọdụ maọbụ ịyọm. Biko, ọ bụrụ na ị gerobeghị agba nke izizi ihe nkọwara maka ndị ịyọm, biko kaba arụ ka ije gere agba nke izizi ka ị nwee ike isonye na agba nke abụọ a. Agwara m unu na echichi a na-echi ụmụ nwanyị dị elu bụ echichi kajara akaja, bụ echichi a na-akpọ ịyọm maọbụ otu ọdụ eze. Ọ bụ the highest title every woman na-obtain in the culture and the tradition of ndị Igbo. Ndị a na-akpọ ọdụ eze bụ ndị cabinet wives, ndị nze na ọzọ, ọ nwunye ha ka a na-akpọ ọdụ eze. Ihe dị iche ha na ndị otu ọdụ bụ ihe ntakịrị maọbụ ndị ịyọm. Otu ndị ịyọm na-agba ọdụ n'aka na n'ụkwụ, mana ndị ọdụ eze na-agba ọdụ sọ n'aka. Ọnya bụ ihe dị iche n'echichi ha na-abụ, mana ha niile bụ ofu. Ọ na ha bụ ndị cabinet wives. Echichi ịyọm na echichi ndị nze na ọzọ bụ ofu ihe, mana nke a bụ echichi ụmụ nwanyị. Nke abụọ dị n'ime ya bụ na echichi a na-echi abụrụkwanụ onye nwere ego maọbụ onye nwere akụ na ụba. Ọ bụ onye wepụtara obi ya wee rụọrụ obodo ọrụ, tinye oke nke ya. Nke ịtọ dị n'ime ya bụ na ọ bụrụ ọsọkwa ụmụ nwanyị di ha nọ ndụ na-echi ya bụ echichi. Nwaanyị ọbụla tozuru etozu ma gbazue agbazue n'ihe eji nwaanyị eme n'obodo nwere ohere ichikwa ya bụ echichi, dịka nwaanyị ndị di ha anọghị ya, maọbụ nwaanyị ọbụla anụghị di, amụtaghịkwanụ nwa, mana ọ nwere mmasị ichi ya bụ echichi. E nwere ohere inye ya ka o chie ya bụ echichi. Ọ bụrụ na a na-echi echichi ịyọm a maọbụ ọdụ, a na-akwado ya akwado. Ọ bụ echichi pụrụ iche ụmụ nwanyị na-echi n'ala Igbo. Echichi a bụ echichi eji were akwanyere ma na-asọpụrụ ụmụ nwanyị n'ala Igbo anyị. Nke ịtọ dị n'ime ya bụ na onye ọbụla echiri echichi a, o nwere ikikere ịna ndị nze na ọzọ aka ịtọ. O nwere ohere ịna ndị eze aka ịtọ, maka na ọ bụ echichi dị n'ogogo dị elu nke a na-asọpụrụ ụmụ nwanyị. Kedu obodo na-echi echichi a bụ nke Ikpetemazụ? Ịbịa n'ala Igbo anyị, ndị na-echikarị echichi a bụ ndị Enugu Ukwu, nke abụọ Enugu Agidi, nke ịtọ Agụikwuli, nke ịnọ bụ Nọọfịa na ọtụtụ obodo dị iche iche. Cheta na agwara m unu na otu ịyọm bụ otu a na-akwanyere ugwu na nsọpụrụ n'ala Igbo. Ọ bụ ụmụ nwanyị nwere ọgụgụ isi, kwazuru egbuazu, nwere karakta, nwere prestige, or you can call them philanthropists, bụ ndị a na-echiwe echichi a. Ọ nụrụ karịa ibe ya. Ndeewo na isonyere m. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ, nnọọ, gaa na my YouTube page, tinyere m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla ifuru ife ozi m, ije gere ya. Aka bụ nwanne gị bụ Maazị UC. Ụmụnne m, asị m, anụta akara eze bụ nya bụ na eze na-achị ọfụma. Ka emesịanụ.